Ngọzi na-adịrị ndị dara ogbenye n'ime mmụọ, n'ihi na alaeze eluigwe bụ nke ha. Onyenwe anyị na-eme ka ndị si ụzọ, ọ na-ebulite ndị kpọrọ n'ịdọrọ n'ala. Onyenwe anyị na-echekwaba ndị ọbịa, ọ na-echekwaba ndị enweghị nne na nna na ndị ajadu. Ngọzi na-adịrị ndị dara ogbenye n'ime mmụọ, n'ihi na alaeze eluigwe bụ nke ha. Onyenwe anyị hụrụ ndị ezi omume n'anya, ọ na-eme ka ihe siri ndị obi ọjọọ ike. Onyenwe anyị ga-achị eze ebe ebe. Chineke gị, o Zayọn, ga-achị site na ndụdụ ga ndụ ruo na ndụdụ ga ndụ. Ngọzi na-adịrị ndị dara ogbenye n'ime mmụọ, n'ihi na alaeze eluigwe bụ nke ha. Ngọzi na